Ọmarịcha nwata nwaanyị anụnwa unu na-afụ ebe a bụ onye afụlụ ozie n'otu họteelụ nke dị na Gwarimpa, Abuja. Emere ka ndị mmadụ mata na afa ya bụkwanụ Tessy, na ọ bụkwanụ onye Benue steeti, na ezigbote afa ya bụ Aladi Efiko Johnson, na ọ bụkwanụ onye bi na Makurdi. O wee ruo na 2024 o wee bukọrọ ngwongwo ya wee bịazie na Abuja wee bịa biri, nke bụ na amazikwana ife ọnụ na Abuja wee na-alụ, kama na ebe afụlụ ozi ya na ya bụ họteelụ ekechiri ya aka ya na-abụ n'azụ, kechie ya ọkpa ya na-abụ, wee kpudo ya ihu n'ala n'elu bedide ebe ahụ, nke bụ na ndị mmadụ na-ajụ kedu ka o si wee bata n'ime ya bụ họteelụ. Emere ka ndị mmadụ mata na ife anụnwa mee on 16th of June 2025. O wee bụ na nwata nwaanyị unu na-afụ ebe a na ya na otu nwoke bụ ife je lọji ya n'ime ya bụ họteelụ, nke bụkwara na nke nwoke na-amabeghị onye na-arụ na reception. Mere ka ndị mmadụ mata na ya nọzi n'ọrụ wee fụ ka nke nwoke kpọ nke nwaanyị anụnwa wee bata ka ọ na-apụ. Nọọ mgbe ahụ ka fa jezie na rum, maka na fa amakwana na nke nwoke akpọkwanụ mmadụ wee bata, wee ruzie ebe ahụ wee na-ene nke nwaanyị anụnwa ebe ekechiri ya aka, kechie ya ọkpa, wee kpudo ya ihu n'ala n'elu bedi ebe ahụ, andị na-etikwanụ nke nwaanyị anụnwa ezigbote ife, andị na ya bụ nke nwoke ahụ n'ozuje foonu nke nwaanyị anụnwa zukọrụkwa ego niile dịkwanụ nke nwaanyị anụnwa na-akpa, na ifefe amarọzikwanụ obo na ya bụ nke nwoke nọralụ nke nwaanyị ọtụ bifo wee gbukwanụ ya bụ nke nwaanyị, maka na ebe nke nwaanyị dị n'ala ọ dịka akwa enu ya dịka ife adọkasịrị adọkasị, mana akpa ala ya akụghepụghị ya akụghepụ, mana nke a na ọ dịka isisiri anya ya isisi wee tie ya eti. Ebe onye na-arụ na reception mere ka ndị mmadụ mata na bifo ọ pụta ka ọ kpọọ ndị ọzọ ka eje jidekwana ya bụ nke nwoke, ọ bụ na nke nwoke agasigokwa ike gbafere na afụlọzikwana ya bụ nke nwoke. Ebe ụfọdụ nọ wee na-asị nọ mgbe ndị na-arụ n'ime ebe a bịa ka fa zachasị ime rum ebe ahụ ka fa furu ozu nke nwaanyị ebe ọ nọzi ọdụ ndụ ọnwụ ka mma, mana onye nke na-arụ na reception na-akọwa na ọnya nwafuru nke nwoke ya na nke nwaanyị nọ ka ọ na-apụ wee gbaba n'ime ebe ahụ, mana onye nke si na ọ bịara ificha ebe ahụ wee fụ nke nwaanyị na-akọwa na mgbe ahụ ọ bịara na nke nwaanyị a na-anwụ ọkwa n'ọnọdụ ndụ ọnwụ ka mma, na-eme ka onye na-achọ ịnwụ anwụ, maka o nwere voice a na-anụ n'ife onyonyo ahụ fa bidoro, ebe ofu onye nọ wee na-asị na Setan gharịa nke nwaanyị ka a bịa ya aka n'obi ka ama na ya azọta ya ndụ na ọ na-anwụcha akwa. Onye nke ọzọ si ya na si atọnụgharịkwana ya na-enwekwara ike atọnụgharịa ya kịta bịa ya aka n'obi. Ndị polisi bịazie afụ fingerprint nke onye bịara ya aka n'obi, sizie na onye nke ahụ gburu ya, na si chelu ka a kpọọ ndị dọkịta ka fa bịa welụkwa n'aka fa wee nye digel ọgwụgwọ nsọ ka ama na ọ ya adụghụ. Nọ mgbe a ka a kpọziri ndị dọkịta fa wee bịa mee ife niile fa mere wee na-agwafa na nke nwaanyị anụnwa na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ. Ụfọdụ ndị mmadụ nọ wee na-asị na ọ bụ na afụrụ nke nwaanyị anụnwa n'oge na ọ dọrọkwa ka ọ ya anwụ, na-enwere ike ọ bụ na ya azọtakwanụ ndụ ya. Ebe ụfọdụ nọ wee na-asị na-enwere ike ọ bụ na nke nwoke egbugori nke nwaanyị egbuo dịcha ọnụọnwụọ na pee bifo si n'ime ebe ahụ wee pụọ. Ebe ụfọdụ nọ wee na-asị na ozu nke nwaanyị anụnwa na ebe ahụ ọ tọwọ na enwerọkwa apa dị ya n'ahụ, ife dịka ka a sị na nke nwoke sori ya mma, maọbụ na nke nwoke gbara ya egbe, maọbụ na ọtọdokwanụrụ ya aka na akpịrị wee tọgbuo ya, na efugharị na ihe amadụ ka nke nwoke si wee gbuo ya. Ebe ụfọdụ na-asị na ọ ya bụ piro ka nke nwoke ji wee pigbuo ya, maka na ebe ozu nke nwaanyị tọwọ o kpudoro ihu n'ala, ike ọ bụ na o pidoro ya aka n'isi pigbuo ya ebe ahụ wee pụọ. Emere ka ndị mmadụ mata na ndị polisi na-eme nnyocha na nzacha ka ama na ya afụkwanụ nke nwoke kpọọ nke nwaanyị wee bịa na họteelụ anụnwa wee lọji ya. Wee na-akọwa na-enwere ike nke nwoke anụnwa a na-ekwu na amakwa na ndị polisi ya afụnwu ya, na-enwere ike afa ya bụrụ Ịsọ ọ bịa na họteelụ anụnwa o were fake ID ọ sị na afa ya abụzikwanụ Jacob, na si ka ndị polisi ya esi wee jidie na ọ bụ na họteelụ anụnwa nwere ife dịka CCTV, esi na ya wee chọba ma na ya afụkwa n'ihu ya bụ nke nwoke wee jidie. Wee na-akọwa na ogbe ebe anụnwa kịta anụnwa a na-akpọ Gwarimpa nke dị na Abuja, ebe anụnwa họteelụ anụnwa dị, na-akọwa na ogbe anụnwa jọrọ njọ n'abalị o, na ogbe anụnwa bụ ogbe ndị achawo nkotonko, ogbe ndị hukọpụ, na ịbịa n'abalị n'okwu na-ekwo ma ndị isi mkpụrụ mmiri ma ndị na-aṅụ nna ebi n'ime ọfịa na-ama ogbe anụnwa ama asị ogbe jọrọ njọ, dịka ụmụ nwaanyị na ụmụ nwoke na-akwụcha n'ilo n'ebe anụnwa n'abalị wee na-achọ nwoke na nwaanyị eburukwana fa wee jee gbaa One Road, ebe a na-asịzi ọ na-abụ na nke nwaanyị anụnwa na ọ na-alụ ọrụ hukọpụ ka ọ bụ na ọ na-alụkwa n'ọrụ ashawo, ike na ọ ya bụ na ọkwụ n'ilo nwoke wee bịa buru ya, ike na ya bụ nwoke abụghị ọyi ya nwoke adị na ọbụlọkwanụ nwoke ọma ya ebu ya wee jee n'ụdị ebe anụnwa wee jee gbukwanụ ya. Ebe a nọ wee na-akọwa na nke anụnwa abụlọ nke izizi a na-egbu ụmụ nwaanyị na họteelụ nke dị na Abuja ma zukwanụ fe ochi, na ife anụnwa emebugo na nwata nwaanyị unu na-afụ ebe anụnwa n'ọkwa ntu a ka esi wee fụkwa ozi ya na họteelụ dị na Abuja ebe e gburu ya, zuo ya oshi ma lakwa ya ọtụ
ozi ya wee tọwara ebe ahụ. Onye nke unu na-afụ kịta wee si n'osi Akwa Ibom steeti wee bịa zọtalụ nwanne ya nwoke ife na ife ọzọ afụzikwa ọbụ ebe afụkwara ozi ya na Abuja na họteelụ ebe a lachakwara ya ọtụ ma gbukwa ya ma zukwanụ ya oshi, na nke anụnwa abụrụkwa nke izizi ife anụnwa na-eme. Ebe ụfọdụ nọ wee na-asị na ọ dị ka enwere ụmụ nwoke wepụtara onwefa ide egbusisi ụmụ nwaanyị na ndị na ọbụkwa na o nwere ike ọ bụ na fa na-ala ụmụ nwaanyị aghala na ebumnobi fa abụ ejide onye ahụ ka e gbuo ya ma zukwanụ ya oshi. O wee bụ na ọmarịcha nwata nwaanyị onu fụrụ ebe a na-akpọ Tesi ka ndị mmadụ jeze na kọmentị ya dịka ewepụtagoro ya si onye nwụrụ anwụ. Ofu onye na ebe a wee na-asị na ọ makwanụ nwata nwaanyị a mgbe ọ nọ na Makọdị ọ na-arụ ọrụ na ife a na-akwụ ya ebe ọ na-arụ ọrụ bụkwanụ 50,000 naira. Ebe a ka ndị mmadụ nọzi wee na-asị ya bụ nwoke na-egbusisi ụmụ nwaanyị anụnwa wee na-ezufe oshi, ego one ka o yi ezute o wee kwụsị izu oshi? Kedu ego one o yi ezute n'aka ụmụ nwaanyị? Ego ụmụ nwoke nyerefa, ego fa lụta n'ọrụ, ego fa lata n'ọtụ, ego one bụkwa na ego one nwanụ ihe eji wee zurukwa nya bụ ego wee nalụkwafa ndụ fa n'ike. Agwa anụnwa ajọkakwa. Ụfọdụ na-asị na onye na-eme ife adọkwo ka onye oshi, na onye anụnwa bụ nnọọ na ife o ji mela aka ọrụ bụ ide egbusisi ụmụ nwaanyị. Ebe ụfọdụ nọ wee na-asị na ọ bụrụ na nwata nwaanyị a na-achawo ka ọ na-agba maọbụ n'ọrụ hukọp ka ọ na-eme na o nwere ohere nọ ntu anụnwa ka esi egbufa na Abuja, na ọkwa ntu anụnwa ka esi wee gbu nke anụnwa a na-akpọ Area Mama, nke onye ọbụla ma ama n'ihu akwụkwọ sị na ya na-agba achawo. Ọkwa ntu a ka esi wee gbukwa ya ọkwa last year. Ebe ụfọdụ nọ wee na-asị na ọ bụrụ na nke nwaanyị a bụ achawo ka ọ na-agba na ọ na-akwụ n'ilo na o nwekwara ụmụ nwaanyị ibie ya esokwa wee na-akwụ ebe ahụ, na mgbe nke nwoke bịara iburu ya na ndị nke ahụ ya afụkwana ya bụ nke nwoke bịa buru nke nwaanyị, kama na fa ya ejekwana gwa ndị polisi na fa afụrụ nwoke nwa ma ọ na fa ama onye na egwu ya ada atụfa duto na ndị polisi na ije gwafa na polisi ya asịgo nwa na-agbakwu achawo na-edakwuru iwu na ya kpụrụ uti n'ime ụlọ nga na ọnya ya eme na ụfọdụ n'ime fa aya ekwukwanụ na ọ bụ na fa amakwana nke nwoke bịa buru nke nwaanyị na ọ bụ na achawo ka nke nwaanyị na-agba. Na ife a na-echezikwanụ kịta ka ndị polisi mee nnyocha na nzacha ma malụkwana ife gburu nke nwaanyị anụnwa. Ụmụ nwaanyị na-apụ apụ gwa mmadụ ebe ị na-eje, ọsịkwa ya bụ na ị na-eme hukọp, ọsịkwa ya bụ na ị na-agba achawo, gwa mmadụ onye ọ bụ gị na ya, gwa ya ebe ị na-eje, gwa ya onye bujeo, maka adịka ama na-ekwe ka onye asị nwụọ kịta ama akwụ ife gburu ya.